ana m anabata gị enyi m onye si mba dị iche iche. N'ụbọchị taa na GCK kwa ụbọchị, anyị na-eleba anya na ogbugbo nye nsogbu gị, nye ọrịa gị, nye ntaramahụhụ gị. Ọtụtụ anyị n'ụbọchị taa obi na-ala anyị mmiri n'ihi ihe ndị anyị na-ahụpụta n'ụbọchị taa, ihe ndị anyị na-anwapụta na ndị anyị n'ụbọchị taa, ihe mgbu, ihe na-efulaha anyị, ọrịa na ihe ike nke ụwa ya ewe dị ukwuu n'ebe anyị nọ. Olee otu anyị ga-esi na-ebi ndụ na ihe ndị a ka anyị na-agabiga n'ụbọchị taa? Olee otu anyị si ewughachi mgbidi ndị a ndị dara ada n'ebe anyị nọ? Olee otu anyị ga-esi eme mgbe anyị na-ahụ nsogbu na ọrịa ndị a ka anyị ṅaa ntị n'eziokwu ahụ nke a na-agwa anyị nke si n'ọnụ onye ọzọ atụrụ nke Chineke na-abịa n'ụbọchị taa? Ọ na-agwa anyị na ndị Tesalonaịka nke mbụ isi nke 5 na-agụ na amaokwu 22, unu etinyela aka n'aha ajọ ihe ọbụla. Na amaokwu 23, Chineke nke udo, Chineke nke udo ya onwe ya ga-edo unu nsọ. Ha bụ ndị azọpụtara, ha bụ ndị maara nwapụta ahụ na ọ bịala, ha enwetawo Chineke nke udo, onye nyere gị udo na nzọpụta, o nyere gị udo. Ugbu a ọ ga-edo gị nsọ n'ozuzu oke. Ana m ekpe ekpere na mmụọ gị niile, na mkpụrụ obi gị niile, na arụ gị niile bụrụ nke a ga-edebezu n'ịdị nsọ ruo ọbịbịa nke onye nwe anyị Jizọs Kraịst. Amaokwu 24, ọ gwara n'ebe a sị, o kwesịrị ntụkwasị obi bụ onye ahụ na-akpọ unu, onye ga-emekwa ya. Ọ ga-eme ya. Asị m na ọ ga-eme ya. Ndị kwere ekwe, ndị kwere ekwe, ụmụ Chineke, ha bụ ndị ọ ga-emetụ n'obi, nwee agụrụ maka odudo nsọ. Ọ bụ na ịbụ ezi a na-azọpụtara gị, iwe mara Kraịst na ọ nwụrụ n'ihi gị n'obe Kalvarị, na ka ọ wee doo gị nsọ, ka Chineke bụ Chineke nke udo ọ na-achọsi ike, ọ chọkwara ka edoo gị nsọ, mkpụrụ obi gị, mmụọ gị na arụ gị. Ị ga-abụ onye ga-enwe agụụ maka ọchịchọ Chineke a. Ị gaghị abụ onye ga-asị ekwere m ya, ị ga-anwapụtakwa ya. Ị gaghị abụ onye ga-asị ana m ekwusa ya, ị ga-abụ onye ga-enweta ya n'onwe gị. Ndị mmadụ nwere ike ikwu n'ezie na odudo nsọ nke ị na-ekwusa na ọ bụ nke a na-ahụpụta na ndụ gị, na ndụ nzuzo gị, na ndụ gị, nke a na-ahụ anya na ndụ gị, n'ije ozi gị. Ugbu a, gịnị bụ odudo nsọ? Nke mbụ, ọ bụ inyefecha onwe gị nye Kraịst. Iwere onwe gị niile nyefecha Kraịst. Amara nke Chineke a ga-abịa zuru gị nso, wee hụta na Kraịst ya onwe ya were ihe niile nyefee. Ị ga-asị, onye nwe m, mụ onwe m kwa, aga m ewere onwe m nyefechaa ihe niile nye Kraịst. Ndị Hibru isi 11 amaokwu 17, site n'okwukwe ka Abraham mgbe a nwara ya, o were Aịzik chee ya n'iru Chineke, onye ahụ nke natararị nkwa ahụ nke ọma na-eche nwa nwoke ọ mụrụ naanị ya n'iru Chineke dịka àjà. N'ime akụkọ ahụ, ọ dị mkpa ka m kọwara gị ọzọ. Oge niile ahụ Abraham nọ na-enweghị nwa, mana ọṅụ a nke o nwere, ọchị a nke ọ chịrị, wee bụrụ ihe ngosi nke ihe niile bụ ihe o nwetara, bụ nkwa niile ahụ na amụma niile nke Chineke nyere ya. Mana ugbu a, odudo nsọ mere anyị ka anyị nyefechaa ihe niile nke dị oke ọnụ n'anya anyị. Nke mbụ, hapụga ihe ọjọọ niile. O nweghị ihe dị n'obi gị ọzọ nke bụ nke na-enwe ọchịchọ nzuzo, bụ ihe niile bụ uwe ọjọọ niile na ihe ọjọọ niile nọ n'ụwa. A gwara anyị na Tesalonaịka nke mbụ isi 5 na-agụ amaokwu nke 22, unu etinyela aka n'aha ihe ọjọọ ọbụla. Ghọta nke ọma,
ọ bụrụ na ị bụ onye azọpụtara, ọ dịghị mkpa na ị chọrọ ka onye uwe ojii Deeper Life nke bụ onye na-eje ozi na-esogharị gị, i wee na-ele anya n'azụ, i wee lee anya n'aka nri na aka ịkpa. Polisi, onye uwe ojii ndị polisi ndị Deeper Life n'ebe a agaghị m eme ihe ọjọọ na ugbu a. Onye ọzọ atụ Deeper Life n'ebe a agaghị m etinye aka n'ihe ọjọọ. I wee lee anya n'azụ, onye ọzọ atụrụ bụ onye polisi n'ebe ahụ ugbu a ọ nọghị ya, ị nwere ike imezi ihe ọjọọ. Ị bụghị ezigbo nwa Chineke n'ụdị ahụ. Ọ bụrụ na ị bụ ezigbo onye nke Kraịst, ma mmadụ ha maara gị ma ọ bụ ha amaghị gị, ma ha hụrụ gị ma ọ ahụghị gị, odudo nsọ na-eme ọrụ dị amara n'ime obi gị, na ebe ọbụla ị nọ ị ga-abụ onye na-agaghị eti aka n'aha ihe ọjọọ ọbụla. Ị gaghị abụ onye ga-etinye aka na ihe ọbụla yiri ihe ọjọọ. Ị na-apụ na ihe ọjọọ niile na-apụta ihe. Ị gaghị abụ onye na-asị onwe onye ga-ele m bụ ekwentị m, edemede m na-ezipụ na edemede m na-anata. Iwe were ha niile na-aga na ndụ nzuzo gị n'ime ụjọ, na n'ebe nwaanyị onye ọzọ nọ ị na-edere ya edemede, ma n'ihi na ị na-asị nwaanyị m ọ gaghị ele anya n'ihe nọ n'ekwentị m, i wee gbanwee akara eji agbaghe ekwentị gị, i wee zochaa ya. Ihe niile ị nwere ebe ahụ mgbe ọbụla mgbe echefuru ekwentị gị n'otu ebe, i wee sị ọkwa dịka ọkwa onwe bụ onye bịara were ya. Amaara m na ahụbeghị ihe niile bụ onyonyo n'ebe ahụ. Amaara m na ha ahụbeghị gụọkwana edemede niile ahụ nke ndị ahụ bụ ụmụ nwaanyị na-edebatara m. Ndị ụmụ nwaanyị a na-edebatara m. Wepụ aka n'ihe ọjọọ ọbụla. Dịka anyị nụrụ ntị, enwere ihe ole ma ole anyị na-aghọta n'ozi ọma. Nke mbụ, Kraịst na-enye anyị ezumike. Anyị na-aghọta na Kraịst na-enye anyị ọgwụgwọ nsọ site n'ọrịa. Nke atọ, Kraịst na-eme ka anyị nwere onwe anyị na ntaramahụhụ nke ụwa. N'agbanyeghị ihe na-agabiga n'ụbọchị taa, naanị bịakwute Kraịst ga-enye gị ọṅụ, ọ ga-enye gị udo, ọ ga-enye gị ịhụnanya. Ị na-ewere obi gị nyefee onye nwe Jizọs Kraịst ugbu a, ọ ga-asacha gị, ọ ga-eme gị ka ị dị ọcha, ọ ga-agbaghara gị, ọ ga-enwegha ndụ gị. Ọ bụ na ị na-ewere obi gị nyefee Kraịst onye nwe anyị ugbu a, mee ka o mee mgbanwe n'ime ndụ gị. Naanị were aka gị ahụ elu, onye nwe gọzie gị ebe ahụ. Naanị were aka ahụ elu, onye nwe gọzie gị ebe ahụ. Onye nwe gọzie gị, imeela maka iwere aka gị elu. Were aka gị ahụ elu, were aka gị ahụ elu. Ọ ga-eme ya n'otu ntabi anya, ọ ga-eme ya n'ole anya n'azụ, ọ ga-eme ya ugbu a. Ozugbo ị na-akpọ oku aha ya, onye ọbụla nke ga-akpọ aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Kpebie n'obi gị, si n'ajọ omume gị wezụga onwe gị. Si onye nwe m, ọ na-ewute m bụ mmehie m mere n'oge gara aga, ọ na-ewute m bụ ngharịpụrụ gị. Onye nwe m, abịala m ugbu a, ọ ya mere m ji na-ewele aka m elu. Gbaghara m. Ọ ga-agbaghara n'otu ntabi anya. Onye nwe anyị gọzie gị maka iwele aka gị elu. Gwa ya ugbu a, onye nwe m, abụ m nke gị ugbu a. Naanị gị ka m bụ nke ya. Abụghị m nke ekwensu ọzọ, abụkwaghị m nke ndị ọjọọ ọzọ. Abụ m nke gị kpamkpam. Gbanwee obi m, mee ka m dị ọcha, nye m nzọpụta n'ime obi m. Kelee ya na o mewo ya. Ọ naghị ajụ onye ọbụla nke na-akpọ aha ya n'ime obi ọcha. Gwa ya, si imela onye nwe m, arịọla m gị, anatawokwanụ m, amakwara m na imewo ya. Aga m eso gị kpee ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ndị a niile ndị were onwe ha nyefechaa gị, bụ were obi gị nye gị, nna anyị, gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, wepụga mmehie ha niile, ma were mmehie ha niile tiga n'ime osimiri nke nchefu nke Chineke, ka ị gharakwa ichetakwa ya ọzọ megide ha n'aha Jizọs. Were pụga amamikpe n'obi ha, wepụ ogwu a na-adụ n'obi ha, ma wepụga adịghị ike ha. Ana m arịọ gị onye nwe m, mee ka mgbaghara bụrụ nke doro ha anya ugbu a.
nnwere onwe pụọ na mmehie ka inye ha ugbu a, ka amara gị bata n'ime ndụ ha, mee ha ka ha bụrụ ndị bụ nwoke dị ọhụụ, nwaanyị dị ọhụụ, nwoke na-eto eto ọhụụ, nwaanyị na-eto eto ọhụụ, ndị nwere nzọpụta nke Chineke n'obi ha ugbu a n'aha Jizọs. Imeela onye nwe anyị, maka ama m na ịzala ya, ama m na imewo ya, anyị kwere na imeela ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ụmụnne anyị niile, ndị nwoke, ndị nwaanyị, ụmụntakịrị, ndị na-eto eto, ebe ọbụla dịka anyị na-ejikọ n'ebe onye nwe anyị nọ n'abalị a, ihe pụrụ iche ga-eme na ndụ gị, n'ihe a na-atụghị anya ya bụ ọla ebube. Ụmụnne anyị na ndị nwoke na ndị nwaanyị, ndị nwoke na ndị nwaanyị, ndị na-aṅa ntị n'ekwentị, obi m na-abịa n'ebe unu nọ dịka anyị na-ekpe ekpere, dịka anyị na-ekwusa. Enwere m gị n'obi n'ebe ahụ gị onwe gị nọ n'ụlọ gị, ebe ọ bụla ị nọ ugbu a, ike Chineke na-apụta ihe, ọla ebube, ile ebube nke pụrụ iche ga-eme na ndụ onye ọbụla n'aha Jizọs. Gịnị mere ka anyị kpee n'ekpere? Nna anyị na-ekele gị maka oge awa, anyị na-ekele gị maka n'oge awa anyị na-ekpe ekpere, na-arịọ gị onye nwe anyị na ị ga-eme ihe pụrụ iche, bụ ihe si n'eluigwe bịa na ndụ onye ọbụla n'abalị a n'aha Jizọs. Zọpụta ndị ahụ bụ ndị na-adọgbu onwe ha na mmehie, nyeghachi ndị daghachiri azụ nzọpụta, mee ka ndị kwere ekwe dị ike, ka ọla ebube niile bụ ọla ebe ọgwọ nsọ na nnapụta nke ha chọsiri ike. Ana m arịọ gị ka ị rọpụtara onye ọbụla, metụ onye ọbụla aka n'aha Jizọs. Anyị na-ekwe na imeela ya, anyị ga-enye akụkọ otuto n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imere na ịnọnyere anyị na agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ọgbakọ nke mgbasa oziọma nke Kumuyi nke zuru mba niile ọnụ. Eji m aka na ịnwapụtala Kraịst, ọ nọkwa nso ịnọnyere gị, ịgọzi gị, ịnọnyekwere gị ruo ogologo ndụ gị niile kwa ụbọchị. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Biko tụkwasị ya obi. Obi dị anyị ezigbo ụtọ otu isi nọnyere anyị. Biko gaa n'ihu na-anọnyere anyị na www.gckhq.org/CWC. Ọ ga-adị anyị mkpa na ị ga-etinyere anyị ihe ndị ahụ ị chọrọ ka anyị na gị kparịta, ọbụladị akụkọ ọgba ama na ihe ị chọkwara ka anyị nyere gị aka n'ekpere, ọwụ ụzọ ị chọkwara ka anyị ji nyere gị aka ma kwalite gị otu ị ga-esi bie ndụ ezi omume. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ n'anya, a chọrọ ka ị na-anọgide mgbe ọbụla anyị pụtara. Biko ka Chineke gozie gị. Imeela.